Ndewonu Igbo ndị ọma njem ọnụ. Ọ ka bụkwa na Onyii-igbo TV ka ihe ọmụmụ nke asụsụ Igbo amaka nke ụbọchị taa si na-abịara unu. Ọ dị mma n'ụbọchị taa anyị na-aga ileba anya n'isiokwu mmebe ahịrịokwu mfe. Mmebe ahịrịokwu mfe. Ụzọ esi emebe ahịrịokwu ndị dị mfe. Ọ dị mma, ahịrịokwu nke mbụ anyị na-aga ịtụle taa bụ come and take. Come and take. Kedu otu esi ekwu ya n'olu Igbo? Bịa were. Bịa were. Ya bụ come and take. E nwere she is coming. She is coming. Kedu ka esi ekwu ya n'olu Igbo? Ọ na-abịa. Ọ na-abịa. Matakwa na anyị kwuru na asụsụ Igbo enweghị gender. Ya bụ na ọ nwere ike ịbụ nwoke, nwekwara ike ịbụ nwanyị. Asụsụ Igbo enweghị gender. Ya bụ njirimara asụsụ Igbo. Ọ na-abịa. Ọ ahụ nwere ike bụrụ nwoke, nwere ike bụrụ nwanyị. That is she is coming. Nwekwara ike ise he is coming. Ya bụ ọ na-abịa. Anyị nwere why are you crying? Why are you crying? Ị chọrọ ikwu ya n'olu Igbo ga-esi kedu ihe ị na-ebere akwa? Kedu ihe ọ pụtara bụ why. Ihe ị na-ebere akwa. Are you crying? Why are you crying bụ kedu ihe ị na-ebere akwa. She is washing her clothes. Ihe ọ pụtara n'olu Igbo bụ ọ na-asa akwa ya. Ọ na-asa akwa ya. Ya bụ she's washing her clothes. E nwekwara ọ na-eri nri. She is eating. She is eating. Ihe ọ pụtara bụ ọ na-eri nri. What is your name? What is your name? Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? His bed is wet. His bed is wet. Kedu ka esi ekwu ya n'olu Igbo? Akwa ndina ya akọghị akọ. Akwa ndina ya akọghị akọ. Ihe ọ pụtara bụ his bed is wet. Who beat you? Who beat you? Ị chọrọ ikwu ya n'olu Igbo ga-esi onye kụrụ gị ihe? Onye kụrụ gị ihe? That is who beat you. E nwere there are many. There are many. Ihe ọ pụtara n'olu Igbo bụ ha buru ibu. Ha buru ibu. Ihe they bụ ha. Mana ọ bụrụ ofu onye ga-esi na ọ. Mana ebe anyị na-ekwu maka ọtụtụ mmadụ, ihe ọ bụ ha buru ibu. Ya bụ there are many. E nwekwara where are you going? Where are you going? Ọ bụrụ na ị chọrọ ịtụgharị ya n'olu Igbo ga-esi ebee ka ị na-aga? Ma ọ bụ kedu ebe ị na-aga? Ya bụ where are you going? They went to school. They went to school. Kedu ka esi ekwu ya n'olu Igbo? Ha jere ụlọ akwụkwọ ma ọ bụ ha gara ụlọ akwụkwọ. Ha gara ụlọ akwụkwọ. They are playing. They are playing. Kedu ihe ọ pụtara? Ha na-egwu egwu. Ha na-egwu egwu. Ya bụ they are playing. Kedu maka it is raining? It is raining. Ọ bụrụ na ị chọrọ ikwu ya n'olu Igbo ga-esi mmiri na-ezo. Mmiri na-ezo. Ya bụ it is raining. Ọ bụkwara na mmadụ asị gị he is working. He is working. Kedu ihe ọ pụtara n'olu Igbo? Ihe ọ pụtara bụ ọ na-arụ ọrụ. Ọ na-arụ ọrụ. That is he is working. My dad is tall.
My dad is tall. Kedu ihe ọ pụtara n'olu Igbo? Nna m toro ogologo. Nna m toro ogologo, ya bụ my dad is tall. Kedu maka my mom is short? My mom is short. Ihe ọ pụtara n'olu Igbo bụ nne m dị mkpụmkpụ. Nne m dị mkpụmkpụ. Ọ bụ otu esi ekwu ya n'olu Igbo. Nne m dị mkpụmkpụ, ya bụ my mom is short. Igbo language is beautiful. Igbo language is beautiful. Kedu ka esi ekwu ya n'olu Igbo? Asụsụ Igbo amaka. Ọ dị mma, mgbe ọbụla nụrụ na Igbo language is beautiful, ihe ọ pụtara bụ na asụsụ Igbo amaka. Ya mere anyị ji sị ka anyị gbaa mbọ na-akwalitenụ asụsụ anyị, n'ihi na asụsụ bụ ndụ mba. Eji m aka na ị ghọtara ya nke ọma. Ọ bụrụ na e nwere ihe mgbagwoju anya, echefukwala idosa ajụjụ gị na comment section. Gbalịa ka ị sonyere anyị na YouTube, TikTok nakwa Instagram ka anyị nye aka n'ịkwalite asụsụ anyị. Ka ọ dị.